Ọkammụta Obasi Igwe bụ nwoke fọrọ ndị Igbo n'anya nke ukwuu. Ọ chọkwara ọdịmma ndị Igbo maka ka o si eme mere kwamgbe ebe ọbụla ọ gara ka ọ na-ekwu otu ndị Igbo ga-esi wee jikọta onwe ha wee keta oke ha. Obasi Igwe ya bụ prọfesọ Obasi Igwe bụ onye nkụzi pụrụ iche. Ọ na-achọ ọdịmma ndị Igbo, ọkachasị ndị agbata obi ndị Igbo bụkwa ụmụnne ndị Igbo. Onye ọkammụta na-ekwu na ọ bara uru ka ndị Igbo nakwa ndị agbata obi ha bụ ụmụnne ha jikọọ aka ọnụ ka ha wee keta oke ha na Naịjirịa ma ọ bụ zọta ihe ọbụla nke ha chọrọ ịzọta. Ọ na-ekwu wee sio na Igbo niile kwesịrị ijikọ aka ha na ndị agbata obi ha ma ndị Rivers na ndị didebere ha na ha niile kwesịrị ijikọ aka ọnụ ka ha wee keta oke ha. Ya mere anyị ji wee jee wee jụọ ya ajụjụ ole na ole o kwukwara uche ya. A na-ekwu ka ndị Igbo mekọọ ofu, Yoruba emekọọ ofu, ndị Igbo na-agba iche iche na-ekwu okwu South East. Ị ga-ekwu okwu South East isi na mmadụ asịrọ na ụlọ bụ nwanne ka ị ga-emegide asị na gị na onye ahụ bụ nwanne. Ọ bụrụ na nwanne gị si n'ụlọ abụrụ ozi nwanne, ekwekwana ka ọ na onwere agha na ahịa ya n'isi. Ọ bụrụ na nwa gị si na ịbụrụ ozi nna ya, ekwekwana ka ọ gbaa ọsọ kubata esi ya na ịka bụ nwa m. Ọ bụrụkwanụ na nwa gị nna gị si na ịbụrụ ozi nna ya, kpọbata esi ịka bụ nna m. Ndị a na-asị na ha bụrụ ozi Igbo, anyị ga-akpọbata asị anyị bụ ofu na ihe mebiri na mbụ na a ga-emesi emesi. Ọ dị ma tupu anyị aba n'okwu ọzọ anyị ji ka anyị kapịa ya ọnụ. Ikwutere okwu onye ụkọchukwu Canterbury bụ onye ọcha oge niile Mohammed Buhari na-aga ebe a. Ihe ndị ọzọ na-arụta aka bụ na ọ bụ oge ahụ ọ pụrụ n'ala anyị ka ọ na-ekwu okwu dịgasị iche iche. Ụfọdụ asị na okwu megide Naịjirịa nke o kwuru na ndị nsoso bụ na ndị ntorobịa Naịjirịa bụ ndị umengwụ, ha bụkwa na itibọrịbọ. Mgbe na-ajụ ọ bụ onye ọcha bụ onye ụkọchukwu ka ọ bụ ndị ọcha na-enye ya ndụmọdụ otu o si achị Naịjirịa otu a ndị Naịjirịa ji eti mkpu ihe a. A na-echedu n'obodo ndị ọcha mgbe gọvanọ kpucha ndị niile ogbu gaa n'obodo ndị ọcha, ọ baa n'ụlọ akwụkwọ. Onye nke a na-eji ụlọ akwụkwọ, ihe ọ na-aga bụ ka enye ya ndụmọdụ, kụziere ya, yọgharịa ya isi n'ụkpụrụ oge ahụ ga-eme ọlọta omee ya. Nke a unu na-emu na asị na ọ na-arịa ọrịa. Ọrịa ọ na-arịa bụ ọrịa amara ihe ọ ga-eme maọbụ ihe ọ ga-eme mete ya ọfụma. Ndị ọcha gị na ha kpọọ ọfụma, ọ bụ lee ihe anyị chọrọ ka ị meere anyị, ime nke anyị arapụ gị mee nke gị. Nke ọ na-eme bụ nke ya, ma o nwego nke ọ rapụrụ ndị ọcha si ndị ọcha mere nke ya ma emere. Unu na-asị na ọ na-arịa ọrịa gịnị ka ọ na-arịa? Ya ma bụ ihe m na-asị ndị Igbo. Otu ihe ọzọ o mere ugbu a maka na anyị chọrọ ka ndị Igbo ga-eji chekwa onwe ha ma ndị Naịjirịa ndị ọzọ. Icheta ịfụ na onye isi ndị uwe ojii agwago onye ọbụla nwere egbe maọbụ ihe o ji echekwa obodo ya, ndị na-echekwa obodo ha weta ya ka ewegharịa ya. Nọọ ndị Naịjirịa kwesịrị inye ya ikike, ndị uwe na nke ọbụla na-ewere ikike ha weghachite ya. A na-egbu ndị mmadụ ka esi ka ndị Igbo maọbụ ndị Naịjirịa ga-esi chekwa onwe ebe a sị ha weta nke ha ji eche obodo na-eche ndị ajọ mmadụ. Nke a bụ ọ bụrụ onye a sị confusion for Joe Legba ma ọ bụrụ n'oyibo amara weghachi ngwa agha egbe, amara weghachi ngwa egbe ndị na-enwe n'akwụkwọ, amara ọ bụ nke ndị vigilante, amara gịnị sọ egbe ndị na-arapụrụ bụ egbe ndị Fulani. Ọhịa ihe mebere ihe na-aga ime maka o nwere ihe ọjọọ ndị mmadụ bụ n'obi na-eme ihe a na-eme. Ụbọchị na-aga a na-ahụkwa nke ọhụrụ, ụbọchị na-aga a na-ahụkwa nke ọhụrụ. Igbo unu mmekọ onwe unu ofu,
unu emekọrọ onwe unu efu anụ na-agba iche iche ihe na-eme ya